otu aka ike sisi nọ l'ụwa nkala naanị ọlụ anyị ka a ga-eji cheta naanị ọlụ anyị naanị ọlụ anyị naanị ọlụ anyị ka a ga-eji cheta otu aka ike sisi n'ọlụ ụwa kala naanị ọlụ anyị ka a ga-eji cheta Igbo ndị ọma na-ege ntị, anyị na-asị nke onye chiri ya zelụ, anyị na-asị nke onye chiri ya zelụ. Ọ bụ na n'ụlọ ọrụ Igbo World Television unu nọ ugbu a, anyị wee na-asị Igbo ndị ọma na-ege anyị ntị mma mmanụ, Igbo ndị ọma na-ege anyị ntị mma mmanụ. Anyị na-achọ ka anyị wetala unu ka o si gbatakwụrụ na lockdown nke a na-eme na ala Igbo niile. Ewe na-asị na ọ ga-adịrị ndị Igbo niile na mma. Ọnwa agaghị ezute unu. Tata bụ ụbọchị akara aka na ala Igbo niile. Anyị na-asị Igbo niile ebe ọbụla onye ọbụla nọ na ka o jisi ike wee na-agbalịsi ike n'ime ihe ọma. So Igbo bụ Igbo, anyị na-ekene unu niile na-asị na ọ ga-adịrị unu na mma. Onye ọbụla bụ nwa afọ Igbo ọ bụ unu fụ na ife na-eme n'ala Igbo na yes. So anyị wee na-asị na nnụgo ebe niile itu nụrụ, ọ bụrụ ofu ife ka a na-ekwu, ofu ife ka a na-eme. So ndị Igbo niile ebe ọbụla unu nọ, ọ ga-adịrị unu na mma. Ụkwụ agaghị akpọ unu, ihe mbibi agaghị ebibi unu. Unu ga na-eje eje na-abata abata. Ife anyị na-ekwu ndị Igbo niile ebe ọbụla unu nọ, unu ga na-eje eje na-abata abata. Ihe ọma ga na-emelu unu n'ebe niile unu nọ. Anyị na-asị ka Chineke pụrụ ime ihe niile debe onye ọbụla bụ nwa afọ Igbo, debe onye ọbụla bụ nwa afọ Igbo n'ụzọ abụ na ụzọ. Ebe niile unu nọ, unu ga-anọ ọfụma, ihe ọma ga na-emelu unu. Igbo ndị ọma na-ege ntị, ife anyị na-ekwu n'oge kịta bụ ebe ọbụla ị nọ, ebe ọbụla ị nọ,
igwe eji ekwu okwu ka anyị na-etinye